your boy DJ S Shine Best International. Ndị na-edozi obodo anyị kpọrọ fodozi obodo, ndị nwe obodo, ndị na-emefe obodo na-achọ. Onyeoma Tochukwu nọ n'egwu nkwa nna benye abasa Dakota ndị na-edozi obodo, ndị nwe obodo abata, ndị na-alụlụ obodo ọlụ ọma, ndị ekwema na-edozi obodo bapatago eze Chimelumeze ọ na-emere obodo ya nwa Chimeleze abata, ndị na-enyere ụmụ ogbenye aka, ọ nọ n'ụkpa azọgbu, ọ na-alụlụ obodo ọlụ ọma, nwa ọma na-ebulu obodo, na-edu ndị eji mara obodo, ndị a na-ekwu, ndị ekwema. Ndị Chimeleze femelu obodo fa, ndị Chimeleze femelu ụmụnne fa. Onye bụla odozi obodo nwe ibe ọ na-eme, onye bụla ekweme nwe ibe ọ na-emelu obodo. Ndị nwe obodo, ndị ji obodo, ndị na-eme obodo mma. Afọ aka na-ekwu okwu fa, ndị na-alụlụ obodo ọrụ ọma, ndị na-achọ ọdịmma obodo, ọ bụ ị na-etinye okwu n'obodo anyị, ndị na-alụ ụzọ dị mma, ndị na-agbapụ mmiri, fa na-enyere ogbenye aka. Afọ aka na-ekwu ọbụla efi ma o nyere ụmụnne ya nne n'ụwa, onye ndị ga-akpọ ya ogbefi, ọ nwere ibe jikwa onye bụ okwu nne n'ụwa. Mana ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmadụ nweze amaguze bụ obodo m, mụ bụ nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mozi na-agwa okwu. Ọ dị bụ ọbụrụ feki, ọ dị bụ aka ntafeti, egwu bụ ọlụ mmụọ. Ndị bụ ike ka ike bilion haba agụ onye chere ọga oji moto mmọkụ ga-asụmanya ike bilion ike n'ụwa, ndị nọ na-achụ ya agụ ya na-abụ ụba bilion trilion ike ndị na-alụlụ obodo ọrụ ọma, ndị nwe obodo, anyị so n'odozi obodo. Haba aya amala ọ bụ nweze n'okwu enye na mụ n'obodo esela kajekene ndị na-edozi obodo, kajekene ndị na-alụlụ obodo ọrụ ọma, ndị na-achọ ọdịmma obodo, ọnwa ka na-ekwu okwu. Nnewi ka na-ejenu, o nwere onye nchekwube bata, o ji moto ebe bịa fụ manya agụ Onyenze. Ebume na moto lo na-ewi ka isi je ị na-alụlụ obodo ọrụ ọma. Anyị ekenezianụ agụ Onyenze
Edo Onyeoma live in Italy and France. Member Nnewi Diamond Brothers worldwide. Ogwiju Nemogo Onyeoma Nino Nentori Estate. All member Classic Circle of Friends. Onyeoma Dimma Odogwu Nisi Egwu umene motolo Nnewi wepụtano ọlụ omenala n'obodo ka anyị na-ekwu odozi obodo iso na ndị obodo iso n'odozi obodo ị na-alụlụ obodo ọlụ ọma ị na-ejele obodo si ndị na-achọ dị mma obodo onye ọma bụla egwu wee bata obodo ukwu onye ka nchekwu wee bata Honorable San Francis Madeke Ugo nwanne nna be enyi ka izizi n'obodo ukwu iso na ndị nwe obodo ndị na-edozi obodo anyị ekenezianụ Honorable San Francis Madeke Ugo nwanne nna be enyi n'obodo ukwu House Master Stroke Provost People's Club International Baltimore Branch Former Welfare Director People's Club of Nigeria International Baltimore Branch Member Oboduku General Assembly East Coast USA Jakuta Nwokoma iso na ndị nwe obodo ndị na-achọ dị mma obodo Onyeoma Tochukwu ekele nke nụla maka ndị na-edozi obodo ebe Mmeche Kingdom ka na-eje onye ka nchekwube bata Italy na-abịa ego ka nchekwube bata ịma n'obi na Dallas Texas na America onye ka na-ekwu Ọchịlọzụọ Eze Chimelu Mezabata ọ na-alụlụ obodo ọma Eze Chimelu Meze one of Ebo Mmeche Kingdom ya ka na-ekwu Odogwu lụlụ obodo ọma ọ gbapụlụ obodo mmiri aka lụlụ ụzọ n'onume ekene yi ọbụ itinyela obodo ọkụ Ogi melu ogbenye basi mu kene yi na nke ịlụla maka oro obodo na-ekwu okwu Eze Chimelu Meze Onyeoma anyị ekelesialụ Eze Chimelu Meze of Igbo Mixtape Uguta Local Government Igbo Italina Piego na Dallas, Texas, America. Onyekwe Lali Philip Ogimelu obodo ka anyị na-ekwu okwu iso na ndị na-edozi obodo ndị nwe obodo ndị na-alụlụ obodo ọlụọma Onyeoma Tochukwu ekene yi na-ekwu ọma na nke lụrụ amaka haba Kilikisam anya bata Nsụka mmadụ ka ichekwube bata Machimeleze na Nsụka biko bịa Odogwu na Mozambique mmadụ ka eji aga mmadụ ka eji aba onye ka na-ekwu Oliver Chibika Yobu bilinu Odogwu Mbalaku na nwa Onyeoma ekene yi na-ekwu ọma anyị ekenezianụ Chief Oliver Chibika Yobu Machimeleze na Nsụka Abedem Fesol
Onyeoma Tochukwu ekene yi na-egwu ọmanụ Igbo odogwu na Mozambique ọga imelu mụ na ndị egwu m na Chukwu ya bụ n'ụgwọ ọya amala odozi obodo gwachi meleze na Nsụka ị na-alụlụ obodo ọrụ ọma ndị nwe obodo ka mbụla ego m wee jebe ụmụọmakụ amaka ụmụọmakụ obodo mmanụ mma n'elu ụwa onye ka nchekwube bata ụmụọmakụ Prince Ifeanyi Chukwu onye Beke Don Billion na Turkey onumekene yi na-egwu ọma anyị ekenezianụ Ifeanyi Chukwu Augustine Onyebeke Don Billion na Turkey Akachukwu one of Ụmụọmakụ in Olumba South Local Government, Anambra State. Managing Director, Imales Global Ventures Limited. Dealers in all kinds of Turkish door, classic door, and Rolls-Royce doors with security doors. Akachukwu one of Ụmụọmakụ Kingdom. Don Billion na Turkey. Eso mere ọra n'iso Filisenu. Onyeoma Tochukwu ekene yi. Odogwu Don Billion. Akachukwu one of Ụmụọmakụ. Onye go Don Billion. Ine dozi obodo. Ndị na-edozi obodo ndị eji mara obodo Ifeanyi Chukwu Augustine Onyebeke Don Billion nwama na-ekwuru obodo nwama na-edozi obodo mabatago ọ nọ na mbaso ịkpata ego dị iche inwekwa n'obi eji enyela aka dị iche Onyeoma Onyenze na-ekwunu ebulu m egwu m wee jebe isi ochi ụmụagwụ isi ochi ka na-abata ụmụlụ odogwu nchekwube bata odozi obodo High Chief Sasmat Ikechukwu aka ekpuchi ọnwa nwa n'odogwu iso na ndị na-edozi obodo ndị eji mara obodo anyị ekenezianụ High Chief Sasmat Ikechukwu ọ nọ na Mbazokwu 1 ọ ife aka ekpuchi ọnwa 1 of Ụmụagwụ isi ochi odogwu na-eme ife obodo na-achọ ọ dị mma obodo ka ị na-achọzinụ unu bụ ndị eji mara obodo odogwu si Ụmụagwụ isi ochi n'Ụmụnnochi Abia Steeti ọ ya bụ odozi obodo ọ nọ na Mbazokwu Ekweme ị na-eme ife obodo na-achọ n'elu ụwa ndị eji mara obodo mana ọ bụ mụ Onyeoma Tochukwu na Onyenze haba a na-ebu ide one of Akilele odogwu Onyeoma n'isi obili n'ụlọ ide ndị dị mma omekene Igbo Idagile
your boy, DJ S Shine Best International. Ọ na-abụ nne nwata nata afịa ọ dị ka ndị ọzọ ga-atọ n'ụzọ aka nwata chaa ọ dịzi aka ndị ọzọ aja agba mbọ onye ọ dị n'aka na-eti ọda agbọbụ ije chụba ego ije ụwa nke na-akpọnye n'ụwa oje na-ayọ chi ya mana nke na-agba mmanya mmiri bụ na ụfọdụ ụmụ nwoke na-akụzisi asịrị Alhaji Dangote Adaeze n'ugbo Imoni Abobi Tediotedola Akwụgo na wide oke nwa na Oraifite Abobi Itulenye ya ka obele nwa onye Oraifite ji wee nesi anya wee dịbe inu wee chụba ego Sunday Godwin ka o si Tochukwu Onyekwu oke nwa USA first son ọkwa ijelu bute ike oke nwa jelu bulu ego aka Chukwu jeliligi oke nwa na Oraifite ezi mmasị ụmụeze na Igbo Oraifite na-ekwusigo Obama first son ọkwa nke bụ CEO oke mma investment limited onye Oraifite onye ego CEO oke mma butiki na Nnewi ọnwụ bụla ezi nna gị ọnwụ bụla odogwana let Mr. Body face Onyekwu Motusu ezi nne gị ọbụ Mrs. Catherine Ụkamaka Onyekwu nne m ụlọ oke nwa afọ m ụlọ ọmụmụ ka m ga-ene nwanne ya nwanne oke nwa ọ dị Igbo ndị Amaka Blessing nwanne oke nwa Obama first son onye Oraifite egwusigo obele nwa aka Chukwu dị n'arụ o wee dị ime inu chụba ego Chukwu wee gọzie oke nwa wee bulike oke nwa onye Oraifite egwusigo Onyenze nwa m obi na-akpọ ihe oke nwa na Oraifite Obama first son USA first son ọsị nwoke n'igwe na-achọ Oraifite His Royal Highness Dr. Dan Udoji amụma na ezi Igbo dị fọtụ igwe na-achọ Oraifite oke nwa na-ekene wee nye igwe kedu anya Oraifite ji afụ ụzọ Sa Emeka Ọfọ Sa anya Oraifite ji afụ ụzọ anya ekwusigo ji afụ ụzọ onye nwere ego na Oraifite odogwu Emeka Ọfọ anya Oraifite onye nwere ego na Oraifite anya Oraifite oke mmasị mụ keneghị
Excendi onye ego yi oke nmasị m keneyi the Excendi onye ego obere nwa makala akụ na nwa Excendi onye money the Excendi oke nwa na-ekene Malaysia, ezi nwasi awọrọ ifite kwụsịgo eze ringet onye ọrụ ifite dike eze ringet na Malaysia ezi nwasi awọpụta eze ringet onye ego Ebuka Christian Mbaso ọfọ na Malaysia nwoke na nwaanyị ji ọfọ mana ọfọ ma onye ji ya n'ụwa ọfọ na-amale ọfọ na Malaysia ezi nwa Mbaso ọfọ na-amale Obama first son oke nwa kwuru si ama nwoke n'ụwa nya biko chubego maka nwoke ịgbaka ego nwoke ibi ya Alhaji Dangote akwụgo na wide oke nwa n'ọrụ ifite agbọbi itumenje oke nwa Obama first son obele nwa ka Chukwu dị na ruo onye ọrụ ifite kwụsịgo osi mụ kene Alego kene Chukwu Kenzi onye ego oke nwa na-ekene Miracle ife Chukwu bụ mmadụ Onyeoma n'igede Ebuka George ego Yankin George Ebuka Malaysia CEO Tugano Hotel nke dị na Nioba oke nwazi mụ keneyi Yankin George Dr. Chidozie akwa na Nioba akwa kuku tiwala gị dibịa ọbala tule oke nwazi m keneyi akwa ọba onwere onye mmiri ibi ya Obama first son obele nwa ka Chukwu dị na rue obele nwa Chukwu gbanyelu sinima o wekwanyelu ndị lo sinima oke nwa ị na-agbanye sinima Obama first son ị na-agbanye sinima oke nwa onye ọrụ ifite kwụsịgo Onyenze nwa m obi na-ekwunyeli ebube egwu ndị Igbo na-agbọghị oke nwa onye mebe njọ n'ụwa nya gbalị ọzọ ijeokwu obeledu eziokwu ka m na-ekwu njọ na mmadụ ejekọ eziokwu na-asị ndị niile kaikai n'ife anyị ejekọ ọ na-ebute okwu n'ụka mụ na ajọ mmadụ nọrụ ijeokwu ana m anọ na nkọnkọ
na mụ na ezigbo mmadụ nọlụ itoku a na-enye enyi a na-aṅụ aṅụ o nwere ezigbo mmadụ mma amaghị gịnị na-abọ n'ọkọ a na-enye enyi a na-aṅụ aṅụ a na-agwọ ibe a na-ata ibe alụ ime onye na-ekwu okwu ya gee ntị ka nke ọlụ gị ya site n'ụwa obi onye na-ezikọ ọgụ na China alụbara eze mma n'ọzụgo obodo arụba aka obi bụ eze mma oke nwa ọ n'ilule site n'ụwa obi onye na-ezikọ ọgụ na China alụbara eze mma n'ọzụgo obodo arụba aka obi bụ eze mma oke nwa ọ n'ilule onye bụ alụbala eze ama wee debe arụbala eze ama ọkwa izikela obi izi Kongo na China Ogbuefi General arụbala eze ama n'Ozumowu Managing Director Easy Don Trading Company na Gwanzo na China ojiji were ise mọgọ Easy Ongable Founder United Brothers of Asia Easy Congo Easy na-ekwu iche okwu abịa ogbenye omelebe abịa Easy alụbala eze ama n'Ozumowu ezi oyi m ga-adịle m Easy ka ngwa ụwa ka o si mee amụla Easy kelu n'Ozumowu na vileji a na-akpọ ụmụnnazi a nne ya bụ leti Michael Obi ifeturu ya wee metụ ụwa mma nne mụrụ Easy Mrs. Basili Obi mama ka olibe n'obiamanago zikelu bido primary school gụba gwanya wee kwụsị maka ego ji akwụkwọ ọgwụrụ agwụ ego adịrọzi fabala ogbenye nnukwu ogbenye agbụrụ vai kama ọ ga nọba nkịtị n'ụlọ o wee jebe bọị ojebe ịgba bọị na Ondo ọgbalụ bọị 5 years eburu ya ụlọ emente mmimo ọ gịghị agwọ n'anya vileji ọ na izikelu gbabalịli bebe yọba Chukwu kelu ụwa biko ọ bụrụ na ọbụbọ ike ga-ejigbu mmadụ biko onye m ezigbo ọga Chukwu na anụ akpọ m ogbenye wenụ wenye ihe ezigbo ọga bụ sọ mmadụ jifi ike na mgba mara o mesiri ibe nwanụ n'Ozumowu ọga like never before wekwala isi wee naba Kongo Kinshasa isi gbabali ya bọị ọgba bọị 8 years odu enyi ụlọ o wee bido afịa nke ya wee zụba ọzọ afịa na Kongo wee zụta ego wee si Kongo wee naba Angola oluo na Angola nwee nsogbu wee nata asụ na Kongo ịma na etibia ekechi ọ na-ezuzi ife aka agazi ọfụma ọga like never before chifi ike na mgba mba mara jụ anya Easy ga-eje China okwe Easy wee jebe China ọkwa na China ife niile nọ mebe ọkwa na China egwu ji dabadu n'ezie nwa ogbenye abụlụgo ọgaranya n'ezie nwa ogbenye emebe gị ife ego mmiri zoro n'udu mmiri nne na mmiri madọlụ n'ọkọchị agbachipụtalụ na mmiri kọrọ akọ Easy onye bụ ogwu bịa bụ ọgwụ na denebe aja anụ Easy udene gwanya anyị elie na udene ọbụ n'anya gbamara na ọ ga-eme Easy gbamara na ọ ga-ada etu anyị Easy na-atụkwa gọzi igo gị
Chukwu emego gị mma alụbara eze ama n'ọzụgbo isi n'ịkarịga egwu zigelu n'obi anyị na-ezikọ ọgọ na China alụbara eze ama n'ọzụgbo obodo alụbago dịka eze ama oke nwa ọrụ ilube zigelu n'obi anyị na-ezikọ ọgọ na China alụbara eze ama n'ọzụgbo obodo alụbago dịka eze ama oke nwa ọrụ ilube Mobi Arubaleza Manosumo behind any successful man Nanya one year on him easy way to be no one never no person Luta Ada blessing no be Osodi Atraku Mama Chinecherem Ada Koliba na digi basilike Bigi basilike Yago sumo ujiru biyama Onya neme kiri Ima na diro mi kontu Izi ne wana neme kiri Onya neme kiri Ndo sumo Jabano na na bago Alubareza mwana sumo Ose nandidi kia jeje Iwelu wa nwaya Ifundu geto ogologo Ichoku mo beledu Echimufu wa nwaya Kamalu Nandu mo geto ogologo Onye chindi anaka Izikelu mobi Izi Congo na China Sugelu mobi Ayine Izi Congo na China Alubara Sama no sumo Arubago dịka eze ama oge nwa ọrụ ilube site n'ụmụdị anyị na-ezikọ ọgọ na China alụbara eze ama n'ọzụgbo obodo Arubago dịka eze ama oge nwa ọrụ ilube ọ sị nke n'elu ya lekwute onye ego ọgaranya ka ibie ọga ndị ọga na Congo Chiama agụji egbewanụ n'izochi Ugochukwu Ijeọma ya na ala ọlọ ya Chidumu Ijeọma agụji egbe ebe ya Ugochukwu Ijeọma agụji egbe ebe ga-ada egwu kama ndụ ka egbe gị na-azọ Mgbabazie m egbe gị aka nnaba agụji egbe wanụ n'izochi udo ezi ifezie Chukwu Ebuka Anthony onye ọmasị nkana na ama na-asa n'ụmụ uju nweze defu na mba ezi oyima ọngị bụ CEO Sitoni Business Link na China nweze defu na mba ọga si nkana na ịgbasiri ike kenelu m odozi agụbịa Mrs. Maria na ezi ifesi ya ọ masịrị di ya eziokwu na ịgbasiri si nkana ka nke na-esa Jeff labụrụ Chukwu amala akwụbe Happy Father's Original Udogwu Managing Director Greenland Global Resources Limited Ogwanzo na China Member Board of Directors Hunter Logistics Company Limited Member Board of Directors Top Landed Cargo Company Limited Kedolia Kogea Jacinta Mukosola Malabube Gedi Gwebiku Mude Onyengo Village in Igbo Son of Simeon Umude Igwe na Jingo Igwe Fashion Jeans Anamani Feni Igbo
n'Ozumo. Kenelu Moli Akuki, Lady Victoria Bamara, Landlord de Gacholo, Ugosimba, Adane Dogolibe, Gedike Chukwu Manebo, Bishop Numoji, Honorable Chairman, United Brothers of Asia, Bishop Obea, Kenelu Moli Akuki, Chiwe Cynthia Wanebo Kemaka Stephen Udemezue Onyeoma nduru n'Ozumo Kwa Hong Kong Kibiebi Ikem na wanu motos Ilona Sinekwane Ofonogo Nwelugodi Vendi Lone Ebuwane Ofonogo Nyangwe Mbochi Kenelu Muchina Oseji Manwofo Omweko na Congo Eko gi na etoko mu Omweko na eko ge etoko Omu se etoko nogo Etwa Eko gi se etoko nogo Omweko na mbise Ogagi si Congo si kankenegi Wanye Soliana, we mebe ntono wanya bali ozo. Ijoku mobelebu, ezoku kandeku. Njona mwande joko, ezoku nasidi nilo. Kai nifanyi jeko, ole butoku nuka. Muna jomba donolo, ijoku, anamano na nkonko. Mana mụ na-ezigbo mmadụ nọrọ Ijoku a na-eli a na-aṅụ aṅụ o nwere ezigbo mmadụ mma amaghị gịnị na-agbọ n'ọkọ a na-eli a na-aṅụ aṅụ a na-agwọ ibe a na-ata ibe alụ ime onye nne n'okwu ya gee ntị ka nke ọlụ gị ya Is your boy, DJ S Shine Best International.
ụfọdụ ịkpata ego enwebe obi sali onye nwere ego na-emife sọli ya onye nwe ego ịmala etu si mee ana onye dala ogbenye n'ụwa nụ onye nwe ọgọdọ ada agbasi egwu ike nụ ịma na onye dala ogbenye na-adịghọ mbọ onye dala ogbenye ada bamba maka n'okwu ụba na ego ndị ogbenye si lọnụ ebe isi akwụrụ ka ọ ga-akwụrụ ebe isi anọdị ka ọ ga-anọdị ịmago na akwụ na-etigbu ilu mana ụnụ amago na akwụ na-esi obi ike ọ bụ na onye afọ bata ego echi niile nụ olodo na onweli ndị mali nna ya ụla olodo na onweli ndị na-alịfa alịfanụ olodo na onweli ndị tiri baba ya ife onye bata ego ịmala ego osimiri nkụbazi na chijo ga-ekwube ego ife ka anya m fụlụ ọnụ m wee bido okwu onye nwere ego ndị n'ụwa na-eme ife sọlị ya ụfọdụ ịgbata ego fadọlụ geti kpọchie ịchọlụ fabi n'ọdịnilu ụfọdụ ịgbata ego fekebe ndị obodo ife ụfọdụ ịgbatala ego na-ebunye moto oke mmalị onye nwe ego ịmala ego oseme onye gbata ego ịmala ego oseme onye gbata ego ịmala ego oseme ụfọdụ ịgbatala ego na-agba mmadụ pọtọpọtọ ụfọdụ ịgbatala ego na-akwụsịgburu mmadụ ụfọdụ ịgbatala ego na-enwe amụle ụfọdụ ịgbatala ego fabụ afọ njọ onye gbata ego n'ụwa nọ ịmali karakta nụ onye gbata ego ịmala ego sapamba onye gbata ego ịmala ego seziwo onye gbata ego ịmala ego seziwo yes sir. ofu nwoke jeli nụọ nwanyị nụ wee mụtazi ụmụnne abụọ nụ afa dị ọbalị abụ Ifeanyị Chukwu obele nwa bekene dịrị Chukwu mana abụọ na-asụ ụzọ nwanne wesi na nwata wee tobe nụ wee dosi ya jebe akwụkwọ ọgụba akwụkwọ wee kwụsị ya Ifeanyị Chukwu wee jebe odibo donu o wee jebe odibo n'Ọnịcha donu oluzi Ọnịcha dogbaba odibo gbasị ya wee batazie ego oyibo o wee lodo obele nwanne ekene dịrị Chukwu wee nata na vileji wee kpọrọ nwanne ya kpọlie ya nata n'Ọnịcha donu ọgbọ onye ekene dịrị Chukwu nwanne mụ na ya ma nọ n'Ọnịcha donu obele nwanne m na igeje obodo oyibo nụ ekene dịrị Chukwu wee kwadobenu nwanne ya wee debele ya akwụkwọ o mesiala ya akwụkwọ jebe obodo oyibo nụ ekene dịrị Chukwu wee duzie oluzie obodo oyibo wee kpata ego nụ wee bute ike ka ike n'obodo oyibo nụ olula ahụ na-abụ nụ ọkụ wee gbaa n'Ọnịcha donu wee gbalie ngwafie Ifeanyị Chukwu nụ wee gbalie ngwafie Ifeanyị Chukwu wee bebe alịlị donu edizi ebe nkesi n'igonu ngwafia njenini ọkụ gbalịa nchanụ elulo maka ana elulo maka alịlị Ifeanyị Chukwu na-ebezinụ ofu ọya nwoke wee batanụ ọya nwoke wee si obodo oyibo wee natanụ ọgbọghị Ifeanyị Chukwu edizi ife na-ebela akwanụ ekene dịrị Chukwu nwanne ya bụ onye ego ọ batali nnukwu ego n'obodo oyibo nwanne ya ka o bunye ya ego oyibo Ifeanyị Chukwu wee ficha anya ya wee tụtụrụ foto kpọọ nwanne ya ekene dịrị Chukwu ị na-anụkwa ife nnafụ
ọkụ ụbalị ngwa afịa m nwanne ihe nọ nakwa o nwere ọsọ ife nnalụ nwanne m emerụlọ maka na erụlọ maka dịrị nwanne ya aka ka ndị wetu si dị ekene dịrị Chukwu wee mụba m kpọọ ya Ifeanyị Rọchukwu ofu ajụjụ ka m chọrọ ịjụ ị na-ege ntị nwanne m ọsị ajụọ ọ na-eme ọbala fụrọ nke olili m ọfụ nke o nyere ndị mmụọ nwanne ya wee bee akwa ofu nwanne m nyere aka n'ezie na obele nwanne m gbojere obodo oyibo ya na agwa m na ego adịrọ ma nchanụ ma anụrụ m na ọ batara ego Ifeanyị Chukwu eyọba nni alịlụ ụwa gị Ifeanyị Chukwu na-ebenu akwa alịlị Ifeanyị Chukwu na-ebenu oweluzie na Disemba ekene dịrị Chukwu wee natabanụ ọ natabalị wee kwụkwọ ụgbọ na line ọ nata oluonokejo nọ na ego oluonokejo na ome donation nọ na nkịtị ọ na-eke ego ma nwanne ya nọ n'afụfụ ifuko na onye kpata ego n'ụwa dogo onye kpata ego ịmala etu o si mee ogo n'ụda n'ogbenye unu na-asụ ụsọ nwanne oluoge ịkpatala ego irozo nwanne yi onye kpata ego onye kpata ego ịmala etu o si mee ịmali na ọdị wiked ịmali na onwere obi sali ụfọdụ na-agba ndị mmadụ kpọtọkpọtọ ụfọdụ na-akpọchi geti fa ụfọdụ na-anọ n'elu oyibo achọta masị na ọ nọrọ n'ụlọ donu onye kpata ego ịmali etu o si mee onye kpata ego ịmali etu o si mee Is your boy, DJ S Shine Best International. oge mmadụ dara ogbenye n'elu ụwa n'ozugbo omume ya ịma mmazi etu o si menu ọ bụ na ọkpata ego echi n'elu ụwa ịmala etu o si mee ịmali karakta ya ịmali na onwere afọ njọ ụfọdụ ịbala ego wee tụọ mmadụ nganụ onye fatụrụ nga ka nọ na nganụ maka ifi nafa akpatala ego oyibo onye kpata ego ma letu ose mee Chijioke nwa onye atani n'aka m nọ n'egwu ka anyị jee nụ ka anyị bịa maka gịnị Ifeanyị ka ga-agba n'ụzọ erika adaezigbo onye nwere ikuku ngọnụ onye kpata ego ịmala etu ose mee ka anyị na ịmala etu ose mee onye kpata ego onye kpata ego ndị ụwa onye kpata ego ịmali etu ose mee ịmali n'ọbụla ajọ obi ụfọdụ bụ ndị ọ na-akpali maka ife nafa akpali ego oyibo o nwere ndị na-enyefe cheki o nwere ndị na-eme gọmaklaji o nwere ndị na-emegbochi isi bịa were isi maka ife nafa akpatala ego ozugbo ego banye m ụfọdụ ada bụ ụlọ a na-eme gbochi isi bịa were isi bụ ndị obi ọjọọ maka ife nafa akpatala ego onye kpata ego ka nna onye kpata ego ịmala etu osi onye kpata ego onye kpata ego ịmala etu osi onye kpata ego ịmala etu osi ya dị ka osi dị mma mmekọta ụmụnne yoro ka osi dị mma batabile gị nwanne ka osi dị mma mmekọta ụmụ
chilo moni to from banana nando. Nando three wise men. Nando awu fana to putali fe na mado. Chief Janet, Janet is obalo. Brida zona kizina nando. Yana Chief Dona Tusa jama. Ambo nando. Yana Chief John Tukwameka. Obi fukunando. Suru nemo fumao. Kuziano no mu wefuranya. Makadiba jikolo lusina mo. Sina mekorita wanne na wanne. Kanido bodo nando. Ajamba ni kwado mkazi chungu jelo nando. Upolo ta wanne na wanne. Kanina kukoda to nando. Ajamba ni kama mkazi chungu jelo nando. Omwivana checho na niwo nobuto mwane na mwane na kipazwa wani baburefu na niwo mwane nobuto netiti mwane na mwane odimma mwane na mwane dokozila kona na iwo noboranya mana afrumi ofu ebe ọbụlụ na ndowe somuso akwụkwọ na-atọ na ndo jere jikọ onwe bụ ọnụ wee jide ụmụ na ndo fademe nwanne onye ruo na-agba mbọ ka nwanne ya wee nwekarịsịa ụmụ na ndo n'unu dị ezigbo iche uchebe na ndo maka aja na ndo eludo na ndo wee fuo obi nwanne karịrị akarịa ya dị gosi dị mma mmekọ nke ụmụnne gosi dị mma umekaka mwangala ya olokasi ma bata bilege wanne umwaka nata sina akwụkwọ nata na ndo wee jikọ onwe bọọdụ na moyo aja masị kega na ndo kwedo si na ndo ụka mmanụ osi n'ifute wee bịa bata bilege nwanne akabaji wee sonite fagụlụ akwụkwọ agụlụ enya n'isi mesịrị Pata Street wee chọba akala agaba onye ọbụla wee zọba onwe ya ịmara ibe a na-eme adịrọ isi chacha mana aka Chukwu dịkwa ya ọkwa ịbụrụ ya emegide ya bụ ife iwe ego wee webe Kenneth na Lagos wee gbaba mbọ o wee bụwa n'ofu ụbọchị ohu nne mụrụ na ndo niile a na-akpọ Igwedo ya bụ nwaanyị wee bịa na nlọ wee gosi Kenneth oke mgbọrọgwụ eji agwọ ya gbaruka mgbọrọgwụ ka ibu ya n'ụwa ya ka o ji kechi ego kokliso wee dị iche maka okliso apụta abịa ọkụ niile wee chili aka enu ihe bụ oke mgbọrọgwụ wee bido ịkpa ike wakụ wee baa afịa ndị mmadụ wee buru ego bịa kafabụrụ distributọ na Anambra mana Igwedo jụrụ ajụ echọrọ nwanne ya bịaba wee lụta Ọnịcha dowe efu aja mma o wee kpọọ ya nwanne m mekwa ibe Chukwu nyere anyị n'aka maka ekwere ka ọkụ manyụọ ndonahụ abụrụ gbanyi wee bụrụ aja mma wee tinye n'ime ya nne n'ụwa o kwere izudo kwere ọnwa akụkọ kilisa chawa nyaba afịa wee sara ọkụ eyi mana ịba na-eme n'ịfụnanya na-ejere onwe ya ọfụma ozigbo abịa dị mma na-ele onwe ya nwa akwụkwọ na-ata na ndo wee bido ọnụ na fugo mụ na ndo ebido ịkpọka ego nnekwu ya ebe a na-eme nyabụ ife ka ome ife ukwu na ọjọ obodo oyibo wee tụba ọgwụ ọ na-atụnata ọgwụ na Naịjirịa aja mma na-atịkụ ya ọ bụrụ bizinesi ọ na-aga ọfụma ebe onye ọbụla n'ime fanahụ ọ na-eteli nwanne ya ka nwanne ya esi wee karịsị ya ya bụ ibe na-asọ m ụsọ na abụghị ịfụnanya ụmụ na ndo n'unu dị ezigbo iche ujebona na ndo maka jee na ndo aja mmadụ Igwedo bụ ngozi Chukwu nyere na ndo ilibu ụmụ na ndo ọnụ na-eme ọmụma aja mmadụ ka ma bụ ngozi Chukwu nyere na ndo ya dị gosi dị mma mmekọ nke ụmụnne gosi dị mma bata dịla enye nwanne gosi dị mma mmekọ nke ụmụ ọgaranya gosi dị mma bata dịla enye nwanne
ndo mụtara amụta nwachi na-akpalawa laiti fucha binis wabalụ m mmiri na-esoro ọra na ndo ya bụ director Boko Heart West African Limited ọkụ ịnụrụ ya bụkwa director Brikenaba Nigeria Limited ọkụ odonweyi ya bụ director Heritage Entertainment na Lagos State ọdụ ikalisigo odogwu mmiri na-esoro ọra ịlalụ ụmụ nwa ya ma Chukwu jiri chọrọ mma isisi Chinelo wabalụ m ụlọ mma nwaanyị ọchịkọbịa keneghị ọjọ ụga na Agbaleze lechaba na Chimelụ dị mma nne mụrụ ụmụ dị mma mmiri na-esoro ọra na ndo ọchịkọbịa keneghị ịgba kene na ọdọgbo mmiri na-esoro ọra na ndo ụbọchị ịgbadụ na ndo ka nna ya ọdọgbo iyo ọtị kedụ mmanwụ abalị gbala nwoke gbara afọ ọnụ ka nna ya ọdara ikwe omenala n'ụwa na-edugo Ẹni gwa akụkọ ya bụla ya ojigbo tere mmadụ olube kere ya ụbọchị ọnụ nwoke nwa si ike nga na ndo wee bịa onye ọ na-adịlị mma Chief Donatus aja mma akpa mbọ na ndo chikọbịa kene Managing Director Ajado Supermarket West Africa Limited Director Triple A Exclusive Hotel na Nasabo Onyeoma Osikwa ebe anyị na-alaja aka na asaba ọkasị bọọdị na gọcha ebe anyị na-agba olingo Triple A akalịsị ya siri onye na-ekwu okwu ya bụ chairman ọgbọgwụ niile market odo nwere mkpụrụ amụ ito akpamọ na ndọda onye nwe egwu ekene iwe nwere ndị n'ụwa ọganyama edali bụ nwaanyị amagoji dịcha ọgị mma Mrs. Susanna Chinyere aja mma rụrụ ụlọ nwaanyị ọma nne m ụlọ ụmụ dị mma dịkọbịa keleghị gị na-adịghị na mmebe ọfụma oyi ma aja mma Abambo nando majamba akana chobo bukana bo odawei ingale mpola ngito neku manando dalo wakati kobi uweke na salaya Nando welbia nyamu kamo nyagadele mogo Chifu John Chukwu Emeka Omifu Kunando Ogandi aga Chikobia Kanei Onyagadele mani nwere ivana chok Siamanu Chief Executive CC Ugama Global Services Odafego Gibala Fondo Chikobia Kanei Kedalibu Nwayo Mage Mrs. Rose Chukwu Emeka Osoniye Mogo Why manarisia Chikobia Kanei Digi na mai afumane noha Iba kelo nyama Omifuku Yamukama Omifuku Angala nyodo wei Mamunando Odumunanga jiwadi abuwa Kanei Yamukama Oya delele ma Oyimukama Omifuku Chikobia Kanei
ụwa dị egwu ọkụ gbara azụ na mmiri ọgaranya chimaji chukwu ụka aka ji ugo odogwu na narị sọnde mmadụ bụ ike ọhamadike odogwu na narị Chief Vincent mmadụ bụ ike ọnwa na ndo ọnwa na-eto eto Chief onye aka akwa eze ayaka na ndo odogwu ayaka Chief Ifeanyị mmadụ igwe suwe egbe na ndo Onyeoma suwe egbe Chief Lia Naruka okwu na-eche ndo na ndo onye na-etene m oyi Chief Ekedobio oche ndo na ndo odogwu na China Chief Omeka Asike Gaba na Jana Texas ese Ijerubili Comrade Kisili Nwanne ndị ya wee buga ụgbọdụ ugo na olumekeleghị ọkwaga chikebi chibu ka adịlị akụ abata odogwu na na soro ụmụ na ndodo alụọ unu kwesịrị nṅomiri obi nwanne dị na ndo na ụmụ akpata oyi ya ka ji ayọ olisa ka odebe ụlọ ka unu wee gawa n'iru na-eme nwanne na-akụziri ụgba ịfụnanya ọdụbe eke na ụmụ na ndo n'ụlọ karịsịrị ya dị ka o si dị mma mmekọ ka ụmụnne nwanye ka o si dị mma mmekọ ka ụmụ ọgaranya is your boy, DJ S Shine Best International. ndị nwe ife ụmụaka ji ele egwu makwa egwu anyị nọ na-abịago owebụlụ maka onye kokalat ofu nwa na Nnewi obere nwa na-ebe agụ mbọ kwimana ị nwere ife nya merụ ndị nwe ife ji akwụrụ gị egwu ịnanụ na egwu na-aranụ ogori akene ogotu salat ogotu so Onyeoma ewuchi mụ na ndị nwe ife kwemana ife na-eme ka anyị na-ekwu mụ na mụ na-eti egwu a na-eburu a na-ebu ewu nwanne m ikuku bụ obusi igwu obusie ya ọra ya aka na nnukwu egwu na-aga ọkwa ịma na mmiri mara ugo na ọsara ya arụ ị na n'ụka mụ na-ekwu n'ala Chukwu obu nwa chi chọrọ mma ịmakwa o jele obodo oyibo na ujesia ya wee buru ike kpata ụmụ ogbenye afọ n'anya ụmụ ogbenye na-ekpelụ gị ekpele ndị wido niile ebe na-akọlụ gị ọgọ ịbọma ma elu gị n'ala Chukwu ịmakwa mmụọ na mmụ na-eti egwu ewu chi mụ na ụmụaka chi nyere egwu n'ebe na-ama kokotu salat kokotu so Onyeoma ewu chi mụ na ndị nwe ife kwemana ife na-eme ka anyị na-ekwu mụ na mmụ na-eti egwu o ji alat agwọ ya oke alat ka mụ na-ekwu makwa obere nwa na-ebe agụ mbọ ewochi mụ na ndị nwe ife kwụsị n'ọgwụ ụga obere nwa bụ chi chọrọ mma oke alat na gị ga-adị n'oge Igbo egwu ka anyị na-eti oke na ya ma ife niile Chukwu wetalụ
Koko Foundation ka ogbenye wee libe ife ogobo odogwu ọrụ anya nweke ya nke Other Ventures niile gogo bịa n'ụlọ n'ụmụ ndị nwe ife nọzi n'ọlụ inwe ego n'ọdị iche obiedeli ego ịmakwa n'ọdịkwa iche ọkwa eziokwu ka mmụ na-ekwu amala chukwu ogenere o nwere ndị ji ego ụlọ ego na-akpa ọpadị eli ego eli ịnụkwara ya ma o nwere ndị nwere obele na-enyelụ ụmụ ogbenye aka Chukwu gozie ebe anụ onye na-enye enye aka chi na-enye Chukwu melụ gị nụ ebe ịfụrụ melụ ogbenye aja ife ga-agbalị gị ọsọ nwa na-ebe agụ mbọ obele nwa na-ebe agụ mbọ oke ala atị na ị ga-adị ịmakwa ụmụ ogbenye na-ebelụ ga-ebelụ ife melụ nya ka mba dị oto na nke ga-adị agwọ ya bugokwe ndị nwe ife na-anya apụtago odeze ọnụ mmanwụ ma okoruru nwanne m egede ka anyị na-akụlụ chi m enugogwe amala ibe abeda modogwu ọkwanye aka ndị na-eme o ji ego lota ogbenye na Chukwu oge emelụ gị ebe ọma amala Chukwu Onyeoma na ọ ga-eme Onyeoma na obele nwa bụ ga-ebuli ike na nnukwu ego na-ara Ogo Foundation Ogochu salad Ogochu so Onyeoma ewuche mụ na ndị nwe ife ịma na ife na-eme ka anyị na-ekwu mụ na mmụ na-eti egwu oji ala ata agwọ ya oke ala atị ka mụ na-ekwu makwa obele nwa na ebe agụ mbọ ewochi nụ na ndị nwe ibe obodo n'ọgụ Ugo obele nwa bụ chi chọrọ mma oke ala atị na gị ga-adị n'Igbo egwu ka anyị na-eti oke onye ya aka ọ dị njọ makwa na ọ ga-adị mma onye ọ bụla nwe okwukwe na ife niile na-esi na ibe ọ na-azụ n'akwụkwọ ịmakwa varịrị nne ndị wido niile ọ na-enye n'oge ego olili ogo ga-adịnụ na anụ ọrọzi fuele nye akọlụ orute ndị ọkada na ndị moto onye onyeli fuelu asị ya jee tụrụ ego ife ga-adịle ya mmanụ ọ na-eje n'ụlọ ọgwụ ndị ife na-esili ike ọkwa ọlụ fatrik banaba Ogo Foundation onye aba anyị na-ekwu okwu ya ịmakwa Nnewi ka nya si bịa ịma ndị Nnewi ọ na-eli ego ọfụma azụmahịa ga-atọ gị ụtọ ọ na-ebe agụ mbọ obele nwa na-ebe agụ mbọ ijelu ukiri ziri ebuli ike odogwu ga n'ụlọ onunu mụ na mmụ na-eti egwu oge ahụ atị na ị ga-adị nakwa ụmụ ogbenye na-ebelu ga-emelu ife mmadụ nya ka mba dị ekwu Ogochu salad Ogochu so Onyeoma ewuchi mụ na ndị n'igwe ejiri obi ras aka na onye isi mmadụ makwa na mgbonye ezi na mmụ na abụọ oke oriri nwanne m bụ egwu ka anyị na-eti
chimeleze ọ ka bụ dị ka mụ na-akpọ ụja lata agwọ ya oke alatị ka mụ na-egbu ịmakwa obere nwa n'ebe agụ mbọ nwanne m ego amaka oyi m ego amaka onye jide ego jiri gwọrọ mkpatara ya ego amaka Oliver na-eyo ka ọ mụ na-ekwu ife kwuru bụ na ego amaka ego bala eze ụbịa mbụ ọkụ mmụọ onye nwere ego nọ n'ala eze afụrụ anya onye dala ụbịam nọ n'ọkụ mmụọ ma bụrụ eziokwu nyakọghị m ji nesi anya wezi afazi ego amaka Honorable Oliver Sunday Doko ezi nwa afọ lido Enugwu Ezike Igweze North Local Government na Nsụka ego amaka ezi nwa nwere obi sarịsarị Chukwu wee gọzie ya nwere ego oyibo wee chọọ ya mma mme ya ọ bụrụ ọgaranya ngada ngada m ofu nwa na Nsụka ofu onye ndị Nsụka jide ebube na Vietnam Oliver Sunday Doko nwere ọtụtụ kọmpani ndị ama ama na mba ụwa niile ego amaka Mass Transit Limited Fano n'Owerri Imo State Fanọkwa na Abuja nọkwa na Port Harcourt ego amaka ụgbọ na-agbaziriri welele Oliver Sunday Doko nwekwara Worldwide Cargo Vietnam ọgaranya Chief Executive Officer ego amaka Nigeria Limited Nyano Liko Worldwide Limited Vietnam nakwa Zenith Inspiral Productions Limited ife onye ga-abụ ka ọ ga-abụrịrị n'elu ụwa ife onye ife na-agala ọfụma ife onye ife na-agala ọfụma obi salisali bụ mmadụ ịgbasapụ aka Chukwu agbasapụla gị aka Oliver Sunday Doko ịmala obi salisali Oliver Sunday Doko bụ nwoke nwere ezi omume o wetụrụ onwe ya na Chineke wee bunie ya enu ọ fụrụ mmadụ ibe ya n'anya ya mere o ji eme ọ ga-aghala oyimuo ego amaka ọgaranya ịmakwa n'ọdọgwa bụ na bụ afọ mụrụ ya mgbagede ntị ka ịmata nne mụrụ ego amaka Oliver Sunday Doko ọgaranya ngada Mrs. Florence Doko afọ mụrụ ọgaranya ngada ezi nne ego amaka
ife adị ka nne m ụlọ onye na-enu ụwa Oliver Sunday Doko wee ji nụ nwaanyị wee gaba Ugo Nkanu n'Enugu set o wee nụdaza mpete nwaanyị ọma Mrs. Chioma Linda Idoko Ashalugo ega maka ezi nwaanyị mara obi dị ya n'elu ụwa Oliver Sunday Doko mụtara ada dị mma Golden Oliver Sunday Doko Adoma o mere ega maka jiri ụzọ ada dị mma ya na nwanne ya nwoke Prince Genesis Munachimuso Oliver Idoko igwe mba na-abụ nwa dị mma omeka nne ya nyomo gadịrị mma n'ụwa ihe ga-amaka si mụ kenezi nwanne ya senior brother Pastor Robinson Idoko Vital Phone Distributor na Abuja Yezi nwanne Sunday Idoko ega maka ọgaranya imekwa na anyị obi abụrụ dike aka jaja na-ebute ọnụ mmanụ maka o si mee Oliver Sunday Idoko o sila n'Igbo wee gaba Vietnam ihe bụ gara ịgba mbọ onwe magide mbọ Chukwu na wee nyere ya aka wee buru ike Pentikọst wee bunye ya o wee bido mebe ife ego ya ka o ji zafa ega maka na onye nwere ego nwere pawa ọgwa ka o si mee agụba ndị eji ego na Nsụka agụba ndị eji ego na Nsụka ega maka Oliver Sunday Idoko maka obi sarịsarị ọ na-enyela ụmụ ibe aka enyela ogbenye aka ego ega maka Sunday Idoko nwere nnọyi ọ sị ga mụ kene ebe fa Honorable Olise Meka Ugwuze Mescanate by Day Transaction Limited Onyeoma si na Nsụka Enugu site obodo malụmma aka na-eme clearing and forwarding nwoke ọma ga-adịrị gị mma nyana Chief Chijioke ọnwa egwuchuna m ọ dịgasị igbu onye ojoto adịrị anwụ n'ide mmiri eze ome mma ndị eziokwu bụ ndụ nwoke ọma ga-adịrị gị mma Oliver Sunday Idoko si ka m kenele ya ezigbo manija ya Samuel Aluka ezi nwafọ ụmụọdụ ụmụka abịa na mba nọ Imo Steeti obodo malụmma imekwa na nnesi n'ụlọ dị mma ubezi Oliver Sunday Idoko isi n'ụlọ dịrị mma wepụ ubezi ịrụrụ kọmpini kwulu kọmpini nke ị nwesịrị ndị ọrụ họtelụ kwulu họtelụ nke itinyere ndị ọrụ maka na kulu na amalụ onye balụ ya n'elu ụwa kwa ka o si mee nyaga ji nesi anya wee jụbụ ife nke emela oyi m o wee bụrụ egwu ka m ga-akụlụ oyi m mma
oyimo ega maka ogalanya Ibonyi ife na-agala ọfụma Ibonyi ife na-agala ọfụma Obi salisali bụ mmadụ ịgbasakwa aka Chukwu agbasakwule gị aka Oliver Sunday Dogo ịmala obi salisali Oyi mega maka onye jide ego jiri gboro mpatara ya ego Is your boy DJ S Shine Best International. Walefa ndibike na kaboko Chalo fanoso kapaya limeno galo Oyimifugo Ifugo ndibike Oyimifugo Ifugo ndibike Walefa ndibike na kaboko Chalo fanoso kapaya limeno galo ndị bụ SS power n'aka ndị bụ mgbọrọgwụ ego ụmụaka ego na-erubere isi ha bụ oke ego n'enu egwu m na-etili odogwu chi sitere n'obodo anyị mba ọgaranya mbido kene na-eme ndị ibu ike n'obodo enwere ndị obodo ji bili enwere ndị ga-eme ife sibe ike n'obodo asị kpọbafa na fabia n'ife adị mma ọ bụ onye ka m na-ekwu okwu ya obele nwachi gọziri agọzi obele nwachi gọziri weta nye udo nwa kpatala akụ na nwa Princess Ọmadị na dike menyi agụ nwa na uru ala odogwu agụnwa dị kemenye jedebube odogwu na Senegal na kene agụ ji mgbadata atụ agụ na iji mgbadata atụ odogwu abịa onye nwere gị nọ nwere ife alụsị na-emele onwe ya alụsị na-emele onwe ya na Hong Kong odogwu ọkwa gị ka mụ na-etiri egwu Ọmadị na dike menyi m na kọlụ ụnụ n'ọkala afụfụli nne nwanne omesi ebe ụlọ odogwu ọkwanya ka ejizi dị nọdị ndụ n'ụwa onye nọdị ndụ n'ụwa ya ọba Chukwu awele Chukwu nye ga wele ọgaziele gị mgbalezie na agụ ji mgbadata atụ n'ụwa agụ n'ọgazi ego agụ ji mgbadata agụ n'iji mgbadata alụsị na-emele onwe ya alụsị agụ na-eji mgbadata atụ alụsị omele onwe ya alụsị na-emele onwe ya ji mgbadata agụ n'odogwu ndị bụ n'odogwu ga-esi amụ nwa n'ụwa fawezu odogwu nwe mana nwa mụla mụghị ihe teto azụgide na nwata oto n'ihe nwata eto n'ihe were bra primary school ọgụbala primary wee gụsịa ọgụsịa primary wee bido secondary ọgụrụ na comprehensive
dị n'uru ala kwa ya ka mụ na-etunu odogwu agụba sekọndịrị ọgụba sekọndịrị wee gosi ya enwelozie ga ejeje n'ilu odogwu wee kwaba lele odogwu wee kwabazie na lele Chukwu kele ụwa gọzie mụ ka mbute ike ịgọzie mụ ka mbute ike na ụmụnne m ya dị mma o wee si na ya eje mụ abịa o buru akpa wee jebe Ọnịcha o jere Ọnịcha were banye na mgbuka wee zụba ka esi agụ afịa ọ mụbalụ na ya mụsị afịa onye Chukwu ya emelebele ka ọ ya emelu onye ahịa gọzi n'ụwa ka ọ ya gọzi o ruola ofu ụbọchị jezipụta onye enyemaka Chukwu ezipụta onye enyemaka enugo onye kpọgara ya Daka nke dị na Senegal ọkwa ebe odogwu jelebe odogwu ejeruo Senegal ọ dị ka o kwelozi omume ọ nọ ya fizuzo wee nọgboke bụ ụwa o ruo na nke Tochukwu abịawa nwa azụ o were ego oyibo were bịawa nwa azụ kwanya ka m ji si eji alụfa n'ụzọ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike wale fa dibike na kanọkọ alụfa n'ụzọ kapa ya n'ibe n'ogalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike wale fa dibike na kanọkọ alụfa n'ụzọ kapa ya n'ibe n'ogalụ Chukwuadigo na-alụ nwa obi n'igwe agọzigo nwa ego gị batala ka nwata bidozie wee bido zụbafịa maka nego adịgo o mesịrị bụlụ impọta moto pasị aka na tụlọ moto pasị odogwu ịchọ ya na Honda ọ nọ ya ịchọ na Toyota nọ nọzi ya ịchọzie na Mitsubishi nọ nọzi ya ịchọ na Hyundai nọ nọ ya o ji moto pasị eme ọgụ o ji sipeta ya seme ọgụ odogwu agụ n'iji mgbada takụ odogwu onye ji dị iji ife good morning na Dakar Senegal odogwu nọ mekene good afternoon na Hong Kong ezigbo nwa na-ego ga-akali igwe amụsụ na-ekali igwe egwu good evening na Nigeria odogwu onye nwere gị nwere ife agụji mgbada tatụasị mekene nye alụsị na-eme onwe ya alụsị na-eme onwe ya onu mekene alụsị na-eme atụ ọkwa isi mụ bụle kene o na mụ bụle kene ka nje kene nwanne ya ezigbo nwanne fụrụ n'anya ezigbo nwanne fụrụ n'anya o odogwu olumekene Ifeanyi Chukwu dike menyi nwati maroji na Hong Kong nwati maroji ekene nwati maroji na onye nwere ife ejekoto nkọbanye na mmiri mkpuchi nwati maroji na Hong Kong ego ndị Hong Kong n'ọnụ mekene agụji mgbada tatu ekene nge ọsị kenekwe nwanne ya ọsị kelebe nwanne ya o chikwado dike menyi chikwasi group of company ndị mụ ife chi ya bụ ndị bụ esesi pawa n'aka ụtarị ndị robanye n'ọnụ mekene ụtalị ne na-abịa n'elu ọ sị mụ kene bọgị ya
Oga kpọkarị ya senika Oga mebelu ya onye ọbụ inugo Ọ bụ onye ka mụ na ekwu Ọ bụ onye ka mụ na-ekwu ife Ebuka ọnụ ọha bịa kene Agụ Rich Money odogwu Rich Money bịa kene ni Ego ga-akali ego amụsụ Rich Money onye nwere ife Rich Money odogwu na onye ji gị jikwa ife Rich Money danụ ọ bụ imelụ na-emelụ ka ọ na-ekwele gị Rich yo asị m ọnụ na-ekele oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike wale fa ndị bike na ganombo sanofa n'ụzọ kapa ya n'ime n'ụgalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike wale fa ndị bike na ganombo sanofa n'ụzọ kapa ya n'ime n'ụgalụ Ekene o ka ndị ekene n'ihe na fadị na mma Chibike mgbe ike ejidakụ emebi ife ego ejidakụ n'ọnụ m ekene agụji maka tatụ ekene o Chinọsọ nyinye odogwu Chinọsọ nyinya akwami ya na Thailand bịa kene akwami ya n'iya dị akwami ya bịa mi alụ ụmụ enugonu odogwu na Thailand ekene gị ọ sị mụ kelebe enyi ya obonye ka mụ na-ekwu Chinwu Gbambike Kizo King n'ọnụ m ekene gị Kizo King odogwu na onye ji gị jikwa ife odogwu na ya dị Ugochukwu Edozie Nwaji Ugonna odogwu onye nwere gị nọ nwere ife Nwaji Ugonna ya na ya dị Okoro Sunday Nnọkọ Sonny Boy odogwu onye nwere gị nọ nwere ife onye nyelu ya nye onye nyelu ya biko ya nyetụ nwanne ya Sonny Boy na Simon Mekene ọkwa lelo Chukwu bịa kene ego ndị Lesta banye onu Mekene agụji mgbada tatụ ọkwa isi mụ kenebe ndị oyi Adịzenze bụ ọzọ nwa mewuli folu Mekene gị agụji mgbada tatụ na-ekene eze ndị Igbo nwuru alakwewu ka mbịa leti n'ugonu agụ na-ese eme ya dị arụsị na-eme onwe ya danụ agụ na agụ n'iji gbada tatụ agụ banyị na onye nwere gị nọ nwere ife odogwu nwere obi inwere obi eji eri ego bịamelụ m ọgọ ezo m ọgọ bịa obere nwa butela ike ka mụ na-etiri egwu agụ n'iji mgbadata oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndị bike na ganombo salofa n'ụzọ kapa ya n'ime n'ụgalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndị bike na ganombo salofa n'ụzọ kapa ya n'ime n'ụgalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndị bike na ganombo salofa n'ụzọ kapa ya n'ime n'ụgalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndị bike na ganombo salofa n'ụzọ kapa ya n'ime n'ụgalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndị bike na ganombo Is your boy, DJ S Shine Best International.
amụlụ onye na-ego ije nwoke afụghị mba n'isi ego onye mụrụ anya ịmana chi ya mụrụ anya onye lara ụla ịmana chi ya lara ụla onye mụrụ anya ịmana owele ifeọma ya mana ịlara ụla ịmana ndị lelie ego eli ọkwa na okwu ego ka a na-ekwuru amụlụ onye na mọni amụlụ onye na bilibili asị na ego dị n'ogwu asị na afụ dị mkpa n'isi kọchịkọchị ijela awele amụlụ onye na-ego ije nwoke afụghị mba n'isi ego onye mụrụ anya ịmana chi ya mụrụ anya onye lara ụla ịmana chi ya lara ụla onye mụrụ anya ịmana owele ifeọma ya mana ịlara ụla ịmana ndị lelie ego eli okwu ego ka a na-ekwuru ije ego n'osinachi ọgaranya obenye kpalụ n'ụmụnna bụ afụfụ okwu ego ka a na-ekwuru gwazie m onye amụrụ n'ụwa wee mụọ ego nu onye ka amụrụ nwa ego nu mmadụ pụta na n'ụwa gbaba mbọ nu nwoke pụta n'ụwa gbaba mbọ nu ọkwa na okwu ego ka a na-ekwu na n'ụwa mmụọ ije ego n'osi dị ike oge ngwalụfane n'ụwa bụ ụtọ mba ịtọ ilo na-asị wee kalịa ọ dịka a gatụ m okwu tere nkwụ n'eziokwu mana ama m na oge Chukwu ka mma oge Chukwu ruo n'afa ya bụ salịtọ oge Chukwu ruo na onye amosu atatalịa oge Chukwu ruo na n'ụwa iwere ifeọma ya oge Chukwu ka anyị na-ekwu gwazie m onye amụrụ n'ụwa wee nwee ego ego na-enwe enwe n'one si na chi agbaga m mbọ n'ụwa abụmaka ndị ọnụ ọgaranya na-abụ abụ n'one si na chi jee n'ụwa n'osi na chi adị mmanụ ọkwa Chukwu na-emezi ọkwa Chukwu na-eme mmadụ ọgaranya ije n'ụwa n'osi na chi seba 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 seribe nseba seribe nseba amụlụ onye na-ego ije nwoke afụghị mba n'isi ego onye mụrụ anya ịmana chi ya mụrụ anya onye lara ụla ịmana chi ya lara ụla onye mụrụ anya ịmana owele ifeọma ya mana ịlara ụla ịmana ndị lelie ego eli ọ dị ya ife eji anwụ ọgaranya erikanụ ọkwa na okwu ego ka a na-ekwu mkpu ọgaranya obenye kpalụ n'ụmụnna bụ afụfụ ọkwa na okwu ego ka a na-ekwu mkpu onye nwe ego n'ụwa ya nyere nwanne ya aka nụ inwe ego nne n'ụwa nyere nwanne ya aka ọ bụlọ mgbe nwanne gị nwere itibe mkpu ọ bụlọ mgbe nwanne gị nwere kwaba akwa ife eji abụ ọgaranya erika ochibe ọzọ na n'ụwa ochienu nwanne ya ogobe moto n'ụwa okolu nwanne ya ọlụ bụ nọ na n'ụwa ọ ga-alụlụ nwanne ya ife eji abụ mba erikanụ ọkwa na okwu ego ka na-ekwu nnu onye nwego n'ụwa ya nyere nwanne ya aka nụ onye nwego n'ụwa ya nyere ọyị ya aka nụ eziokwu ka mụ na-ekwunu okwu alịrịọ kalịọlụ Chukwu enigwenu Chukwu nna biko nyekwa ndị na-enye enye nnu enyekwa na o jidoligodonu inye o jidoligodo na ọ ga-apịawa anya azụ okwu ego ga seba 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 seribe seba seribe seba seribe seribe achaba achaba rido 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 onye
mụrụ anya ịma na chi ya hụrụ anya onye lara ụla ịma na chi ya larụla onye mụrụ anya ịma na owele ọma ya mana ịlara ụla ịma na ndị lege Oyalema ọtụtụ ndị bụ onye nwere egonu basị na ọgwụ egonu mana o nwere ife dịka ọgwụ egonu onye pụta ụwa yọba chukwunu onye pụta ụwa sekpula na yọba olisia ọkwọ ka akala aka ịcha n'iwere ife ọma ịnụ okwu ego ka na-ekwunu nwata pụta ike n'ụwa nụ okenye agbaba odibo oke male mana ọ bụ na ịgbala odibo nwanne m nụ ebula amosunu maka na anya ukwu nne n'ụwa na ọba amosunu ife ifeọma ṅụlịalụ ya nụ onye ṅụlịalụ ifeọma elu ya ganụ ije n'uwe sika ofu ebele ka m na-emelu ma nwoke ma nwanyị ndị kwụbara aka bụ ọtọ wee chela oge Chukwu ka Chukwu bunyefe ike wee sị na ndị eluigwe ga-ebunyefe ike maka na ọ si n'oge emepe windo eluigwe wee wụsa ngọzi ya n'isi ndị fụrụ ya n'anya ma na-eziokwu ife ji ama ọgaranya erikanụ ife ji abụ ọgaranya erikanụ ifugodo ọgaranya nwere ibe aṅụle maka na ibu obu na-arụ n'ọbụsa egonu akwụkwọ yi n'okwu n'ọkwasị egonu ibu obu n'onu n'ọkwanụsị egonu ibu obu n'ụkwụ n'ọkwanụsị egonu ibu obu na-alụnụ n'ọkwanụsị egonu Chukwu okike na-abịa n'ilu yi biko gọzie mụ na n'ụwa mụ gọzie ndị fụrụ egwu mụ n'anya nọ ka anyị welu nwayọọ were ife ọma ya nọ maka na nwoke adịlọ ka ibi ya eziokwu nọ na-ekwute alele na-apịawa ya azụ nụ maka na ọba ego bụ mma nwoke nụ nwoke bute iko nwere ibe aṅụle nụ nwoke bute iko ọlachaba aka nụ ofufe ka ị ga-ajụ onwe gị nụ ị na-azụ obe ọkachi ị na-aza agụ ji ogbe mmadụ na-esi n'aka gị eli nnenu mmadụ na-esi n'aka gị alacha aka mmadụ na-esi n'aka gị eweli ife ọma banụ mmadụ onene n'ụwa nụ mmadụ na-eke na-azụ n'akwụkwọ nụ Igbo omelọla n'ilo nụ onye nwe ego n'ụwa ya nyere nwanne ya aka nụ onye nwe ego ya nyere ikwu na ibe aka nụ maka na iji ego n'osiri ike nụ onye agọziri ile n'ụwa ya gọzi ibe mmadụ onye nyelu ile n'ụwa ya nyekwa mmadụ maka na ego bụ Chukwu na-enye ego nụ onye ka amụrụ nwa ego nụ agụ mgbe onye ọba na-alụsi nwa ego amụrụ onye na-amọ Ọ̀ṣọ́bàlẹ̀.
DJS Shine Best International. Kanjezenu kanjezuto oyi mụnụ nwanne onye nọbụ ezi oyi ya nụ anaba mụ na America na Queen City, North Carolina. Ọ bụzi onye ka mụ na-ekenezinu Ezomogo ka mụ na-ekene Ezomogo ndị ọba ji enweli aṅụle ụbọchị nwanne na-ezi ọya nanụ Chiefs Abensi na-eji ndụ ka na-ekwunu nwa mụlụ gbegbe na anya obodogwu ezi nwanne m na ị ga-adịle m nnụ ọkụ na-enye ife na ndị ọba ka na-ekwunu ana m egwu ndị ga-adị kechinu maka na echine n'ụwa na ọdị agwụ agwụ Chiefs Abensi na-eji ndụ ife dị n'ọbanide mmiri ọkwa na Queen Carolina na America City kodogwujebili anjezie n'uzuto imụnụ na satụ ka mụ na-abanye ake na satụ na ị ga-adịle mụ nwati nkata jidagụ nụ na ike na ị ga-adịle mụ nụ ezigbo oyi mụ na mekene inụ Chukwu ebuka ilo kwubenu na ike na South Africa ka mụ na-akpọnụ ijele akụsi mba ka mba anụ na-aga na nwanne ka njenu ka nje zụtọ oyi mama akụsi mba ka mụ na-akpọnụ ezigbo oyi mụ n'ọnya ka na-ekene anayo ibulu akụsi mba kenebi egi ewobi ijele awele sawa dia ọkwa n'okwu ego ka na-ekwulu ije ego n'ozi na chinu na o nwelu ndị amụrụ uwe mwegonu na o nwelu ndị amụrụ ba wee bute ikenu na ọ bụla ọkwa ndị na-enye basi ekike malụ ndị na-ekwu ego na-agbalị odibo ndị na-ekwubu ndị ego na-ejele ozinu ebe ka anyị na-azọnye na nwalechia ka anyị na-abatanụ akụ alalụ mgbo ka anyị na-abatanụ ọ bụzi onye ka mụ fụrụ oyi besti nwanne m udogwa mụrụ n'Imo steeti banye nọ nwa mụrụ n'Ọkigwe n'Imo steeti udogwa ego na-erubelu isi ka m na-akpọnụ oyi besti ezigbo ọkwa pasị ka ọ na-akpọnụ importa and exporta moto pas ya ka ọ na-azụ nụ ọ na-emekwuru ụmụaka Igbo akwụkwọ dị iche iche obodo ọ bụ na ịchọrọ ije chọpụ oyi best oge dulu gị duga gị n'isi mmiri nọsi m kene ezigbo ya ọbụ Igbo ka mụ na-akpọnụ ka esi odogwu nwoke Chairman Divine Precious Club of Nigeria ezigbo ya nọsi m kene ya ọbụ Igbo na-ekene ya na nwanne ya ọ pụrụ n'anya Chukwu ebuka nwanne na-ekene ka njezie n'ụzọ ụtọ ọ bụzi onye ka mụ na-akpọ Godwin Okeke Godwin na-ekene m estate developer na-ekene m Igbo ọkwa na Lagos odogwu na-agba mbọ nụ ezigbo mmadụ na-ekene m ọsọbịa na ndị ọbọyị bụ ichie nwoke ọba dike nyelugo banyị nụ Chibuzo onye ma nwoke CEO Chibon Hotelụ CEO Chibon Estate ka nna bọzụbụlụ banyị nụ maka ọzọbụlụ ba na-abụ nụ ọzọbụlụ n'ọba na-aba bụ nwanne nụ ekwusigo n'ide mmiri bụ nwanne nụ ọ bụzi onye ga-egbu m na akpọnụ Zubi Michael Zede nwoke mụnụ ọchịagha ụmụ okolobịa nọ ewa mmụbisi na-ekene mbe Zede mụ nwoke na-ekene mbe eke eze ndị ala eke eze ndị ala ezi oyi
na-ekene mi Zubi Michael na-ekene mi ọgaranya obi adị ọcha nọ ezigbo mmadụ nọ dị n'ọnụ ka nnazie n'ọba be nne m maka na ọbaba n'ide mmiri nụ ide mmiri ba na nsọ nụ ka njezie n'ụzụ tọghị m nụ ọ bụzi onye ka mụ na-akpọ nụ Edwin mmadụ omeọgọ na mgbede nụ eze ewube onye ọba na-ekene nụ alụsị nwegwu nọ na-ekene yi anazie n'Imo steeti ka njezu dọghị m nụ maka ọlesi na mụ na-ekene yi Chidebe lezi oyi mụ na-ekene m ebe director Hollywood Nigeria Limited ezigbo mmadụ na-ekene m isu n'isu ezigbo oyi m ekene m ka m nabazie n'ịgba akwụkwọ ka njefuzie odogwu njem ọnụ ka njefuzie n'oje na mmụọ ịtali ndị iloje nwere edu n'ịgba akwụ ezigbo mmadụ na-ekene m ezigbo mmadụ na-ega du n'ịgba akwụ na-ekene m ndị mmadụ pụta n'ọbụnụ onye ọbụla pụta n'ọbụnụ onye nwegwu n'ụwa n'owelu ndegwu agụ mba alụsị nwegwu n'ọnụ oge Chukwu amaka mma oge Chukwu ka anyị nọ n'ime ya onye ọbụla bido nwere ibe aṅụle maka na oge Chukwu ruo ọgbamgbochi ekewa a na-eje nyafete onye nwegwu n'ụwa n'owelu Is your boy, DJ S. Shine Best Manila rola,